Igbo ndị ọma ekele m nọ enwere ihe onyonyo mmadụ niile na-atagị m ọtụtụ ndị sendịgoro m ya enwere ndị tagịrị m na their platform ebe nwatakịrị nwa agbọghọbịa na-akọwa otu ndị Fulani in quote si wee bịa kwụsị with bike gbagbuo kpọrọ nwanne ya mechaa gbagbuo were mma gbuo nwanne ya si ha were ikwu gawa the story. Achọrọ m ime ka analyze that particular video ka anyị wepụ kene sentiment wepụ whatever ma m iwe ọtụtụ mmadụ na-eme analyze a ọ bụrụ n'eziokwu ndị Fulani gburu this family, my heart goes for the family. Asị Chineke mee ya kasie ha obi ka mkpụrụ obi nke ndị onye nwụrụ anwụ ka Chukwu mee ka ozu ike. Ma ndị gburu ya egbu unu agaghị enwe ezumike in your life, unu agaghị aka nka, unu agaghị ahụ afọ 2026. ihe a bụ ekpere m ga na-ekpe steady na ọnwụ ga-ezutekwa unu otu unu si wee gbujuo ndị a. Ngwa ka anyị lekene ihe onyonyo a unu lechaa ya ka unu hụrụ ihe m ga-akọwa. Lee ya. Emmanuel. Unu nọrọ sị na ndị ahụ bụ ọkada, just mark that particular way na ha ji ọkada wee bịa. Unu chetara mgbe e gburu the mmadụ about 20 something people egburu sad ebe arọ ndị zọgụ egburu series of people nke obere a ga-akpọpụta obere nwa nọ na ụlọ akwụkwọ na-ele exam si ka ọ bịa hụ nne ya na nne ya ahụcha ya tie mkpu bee akwa elie mama ha. Mgbe a na-agwa ha okay gekene that particular video. Young man, your father and mother was murdered yesterday. They were killed yesterday. And when we don't know who killed them, they came on a motorbike. How the motorcycle were there? Ofonye, Buhana machine, they cause all military uniform. All we need get into ofuma, almost the same pattern. Nda haji okada bia. Ofonye Buhana okada mada bo ye family. The different non and kana abo. I know how this girl ekwu okwu gbasara na ha ye family. But I wouldn't get into voice note gentle release mistakenly release I nwetara ke gara viral nke gentle no nwe bekwa sno ya nwe the voice note ha kwuru na ha ga-eji efe ndị amị na ha pụta ha gbagbuo ha hapụ one person onye ga call the story. But because achọm ka ihe a dị ogologo, ọ when you give the voice note, you can DM me, I will send you the voice note. Now that voice note gentle si gwara ọ na-agwa nje makeup na ihe ga na ya mere call na ebe ahụ ndị ikwu nne na-aga agba emuvuo agbagbuche ọ na-adị 6 or 7 agba 6 hapụ one person who will share the story. The house ọrịa Hausa then kwuo unu achọghị inye anyị ala anyị na a ga-ekwu ya na Hausa onye asụsụ na bekee onye ahụ onye ga-akọs the story. Mark that particular video. So him didn't ekwe ya ka unu take cognizance the same pattern na ka eji bịa this girl ta ga-egbu ha from a ga-egbu ha ahapụ ofu onye ga-share the story gwa anyị na ndị Fulani. Biko adị m eme video na-agwa gị na ndị Fulani anaghị egbu mmadụ. Benue mere eme na Benue ndị Fulani. Adịmakwa gị video na ndị Fulani abata bụ ala Igbo anyị. Listen to this video, take time. Ị ga-ahụ ihe m ga-agwa gị at the end of this video ka anyị ị ga-ejizi obi gị wee nwa onwe gị ikpe ma ọ bụ Fulani ma ọ bụ anyị nwa na-eme onwe anyị. Let's go again. Emmanuel.
I will eat my day. All for me. I touch one in my half layer and check this line. Where's my you? Don't say I book in a manner. I will close from me. I say I lie. I feel papa. You papa. I say I did it. Or just normal me. Come on, the person. It is your money. It is a mabuto bono. Then do good over the young. It is a mabuto. So, Mexican or Mexican. I will say more little up I some of them using say I say more also. Bomb was also using me a crack able. When you say about also that is using Donadia. When you the Fulani. I will balance also that was a has to apply with the other. More about also Africa. But there was of Kazia. But everyone of Maya, he could also meet whether the panels. I know the story very well. The point Nachi is here, these people buru one year hapo yanwa to share the story. Ndị Fulani bịara Igbo, kedu reason ha ga-eji wee hapụ onye Igbo ndị chọrọ igbukọta anyị niile wee mee ha ndị chọrọ igbukọta anyị niile wee were ala anyị. Why ha ji hapụ this girl alive? That's number one question. Number two, ọgwa ha ime erepụrụ ya. Peradventure erepụrụ ya but okwughị ya. So ọnwụ na erepụrụ ya, why o ji okwughị ya? Ọkwa na erepụghị ya, eleghị ndị Fulani ga-eje hụ anụ a na-eri nwaanyị onye Igbo ha ga-ewere repụọ were mma gwunye ya na ike dịka anyị na-ahụ ọ na-eme na Nsụka. Why ha eme this girl? That's number two question. Number three, facial expression this girl elu hoka onye ụjọ na-atụ, onye egwu, onye such attack bịara. Because for me, ahụgo m gabigara attack of this kind, whether ma Fulani ma ọ bụ ndị ọbụla, ha na-ekwu ha ga na-ele ya n'ụjọ. The environment gathering her toxic. So why is her face? It doesn't look appear and look so calm. Number four, why is the interviewer onye na-ajụ ajụjụ Kenya Melody constantly yakwo onye isi ha wee sa gbara so onye ndị Fulani onye bụ onye isi ndị Fulani ọ na-make sure that in any case a ga-akpọ ha that Fulani a ga-akpọ ha. Why is he always onye isi ndị ole? We have a subject matter and when any other person they discuss under her Fulani, but why is the only interviewer will always want him to mention Fulani to always mention Fulani? These are the four questions you should think good about. To conclude this video, Oto Akwakande se ha wu mo ojo she mo operate. Habe eboya Fulani. Ochicha many heboroke. Based on the voice note, gentle topotara. But this yobasara insecurity na mena ali igbe mego and magasi into details. Kaina chopotan kebo ezoku. So all the possible no man can be this man will happen only in Kakokora no Fulani. Because all time is more pride. All the possible no Fulani Buru. Now, Obru no Fulani Buria, they want to ask, Kerebende vigilante no. Kerebende ono sunu na Torego when them na abroad. Now Torego with Terenda sunu the men on ground. Kebehano, the Fulani, Neji terrorize Alibo. The men on ground, they salary and Torego every month. Where we are there. Okay, after Onobera this particular story, Kedi manhunt emer established to Chowa Eba Habaragawa. Kedi Onobera for anyone on Imoha, Kedi to get those Fulanis arrested. Nobody is telling us that story. You had Kampawo, able to lose here, the Kaba Kora in all Fulani. Obu Nandi, Obu no Fulani Nezoku, Okwandi Igbo, goes to the Hozo, Hashwe Leo, Utashweba. All the nooks and crannies of that community, how were they able to know it? Yes, with the terror, with the fear they create, we should know that I could say the careful happy name when we're exposed to these people. So this Ububwa are the suspicious. But I think I'm Neku. Whatever you call yourself.
iwu ndị omen non gon, ibu ndị otu temple gentle, unu agaghị abanye 2026 site na amara Chineke. In conclusion, ala Igbo ga-adịrị mma. Agwala Igbo, many people anaghị abatazi ala Igbo now. Onye lọta ha nga na Asaba. Ndị ọkada kwesịrị enweta ego ma ọ bụ na ndị ahụ batara abata a na-reduce economy ala Igbo. The truth remains, ịhụ na ala Igbo site na amara Chineke, peace must reign. Ka m kwudo ụjọ werezi ire ego eze gị ọnụ na this analysis a. Ọ bụrụ na m tụrụ achị ga-adị otu ahụ, ọ bụkwa na eziokwu ga-adịkwa otu ahụ, mana m na-arịọ gị tụsa ihe onyonyo a ka anyị hapụnụ ị na-ekrete a wrong narrative ka ihe na-eme anyị. Any day ọ bụrụ na Fulani nọ n'obodo, any day I ga-asị na it's enough will be enough. We have the right to stop them. Fulani cannot be coming to ala Igbo na terrorize without ndị Igbo ịkwado ha. That is my point. Thank you. Jovika TV, poised to reach you with the truth.